Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gwara Chinedu ka o sikwa akamụ ha ṅụfọrọ n'abalị ka o buru ya ṅụọ. Chinedu wee mee nke a wee ṅụọ ya bụ akamụ ka ebe a ṅụrụ ọgwụ. Ka izu ole na ole gasịrị, Chinedu nọ otu nwatakịrị aha ya bụ Maramee wee bịakwute ya na ụlọ nna ya ukwu bụ Akụbụzọ ma gwa ya ka ha ga kpata nkụ n'ọhịa. Akụbụzọ gwaburu Chinedu ọ bụrụ na ọ hụ ndị na-ele nkụ ya kpọọ ha ka ha zụta. Mana mgbe Akụbụzọ nụrụ ka nwatakịrị ya gwara Chinedu ka ha ga kpata nkụ, ọ gwara Chinedu soro nwatakịrị ahụ n'ihi na ọ sị na ejighị akpata etufuo aba ọgaranya. Chinedu wee so nwatakịrị a bụ Maramee ịga ịkpata nkụ. Dịka esi mara nwatakịrị a bụ Maramee, agwa ya adịghị mma n'ihi na ọ bụghị ezigbo nwatakịrị. Ụfọdụ ụmụaka na-asọ ya asọ, ma n'ihi na Chinedu amachaghị ụdị mmadụ ọ bụ mere ka o soro ya. Ka ha abụọ so wee gaa nkụ, ọ kpọrọ ya gaa n'ọhịa, nnukwu ọhịa ebe ha ga-akpata nkụ. Ka ha ruru ebe ahụ, nwatakịrị a gara n'ebe ndị mmadụ kpara nkụ dokọnọsịa wee na-ebu ya bụ nkụ na-ekechi, ma Chinedu na-akpa ndị obere dị n'akụkụ. Ka ha kechara nkụ a, ka ha kpasịrị nkụ a, o buru nke ya bupụọ ma gwa Chinedu ka o mee ngwa ngwa. Oge ha bupụtasịrị nkụ wee gaa n'egwu mmiri, ndị nwe nkụ wee pụta. Oge ha pụtara, ha wee na-eti mkpu na-aba mba na ha hụ ndị kpara nkụ ha na ha ga-emesi ha ike. Ha mesịrị chọpụta na ọ bụ Chinedu na Maramee kpara nkụ ahụ. Ha wee chụba ha. Emesịrị Maramee agbanarị ha. Ha wee nwute Chinedu wee pịa ya ụtarị ha pịara ya. Nke a wutere Chinedu nke ukwuu n'ihi na ọ tụbaghị anya na ya ga-ezute ụdị ihe a. Ka o mesịziri, Maramee mesịrị bịakwute ya na-ayọ ya ka ọ gbaghara. Ha mesịkwara tụta ego n'ụzọ. Nke Maramee were nke ya goro ihe, Chinedu wee were nke ya wegara nna ya ukwu. Ka o ruziri, nna ya ukwu sị ya na ọ bụ ego ya ka o zuru, na ya ga-emecha mee nchọpụta ebe ya bụ ego si. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndeewo, ka o mesịa.